Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother, Igboland TV. Onyame no gamwa gwata. Amune becha. Biko, ifenju ebe robos ketata o. Maka mmadu na abo. Because when we find out one na no like this, mo na afu, ona atagisi manya. Mmadu na abo kanju ebe na bosara biatata. Ka nko maka ha. Mmadu dika Jpac and the top O. Jpac, the last time we checked, Afronga Sonia Gronago. Yes. Top O, the last time we checked, Afrongi Asonia Goro. Jpac, last time we checked, Afrongi as a new content creator. Umwazika nebide bidona na chifaga committee ka where go. Top O, last time we checked, Afrongi as somebody can bide as a greenhorn. Na content creator. Kezi na you na ara go Facebook go na at least go no amam no nabo. At least una no zora more than 20 years that this blew up. Kenya wiyan kana aku no ejiga aku na ezioku. Ou na ejiga amwa udi eburu ga na ekwoku na ebu na aga na ekwoku. Ifere unu na-ememo. I swear to God. Ifere unu na-emem Jpac and the top O. Top O now watching is like you are not supporting the evils. Oda dika yeni na na Anambra State or Atogoto. And my watching as if this year your content this time is like is deceiving. Masu na anya we gunia. Unu nwannem Jpac onye ogbeba. Then top O ezoku ni wonye ebonye mana ka kwa nwannem at least in Anambra State we na azu aya. Unu support is evil. Akwa eburu na akwa kita. Unu tiru unu gekwu maka nke akwa. Unu enwere kuru siga si na ngwasi mere akwa ebere mana ihe ahụ na ebupụta isi gbasara okite na ebupụta isi we na arafu ụmụ aka bai ya kwụsị ya. Enwere kuru kusukwute ekwute. Jpac owu na ifu ihe dị agha ikwu ya. Ejira makana akwa wo enyi nwoke. Owuri no onye ozo ka ihe America o tene kare ibara. Ani ma gwa because you know me, I know you, and I must tell you the truth. Ebe na nke akwa kite ekwute si ihe ekwute, o di ka mana na agba akwa na tugu no every day. Ihe awara la kunu dio. So no ya na ma na government gara jide akwa we reason jide akwa. So you butere aketa na barrister Jofo the menka mekwenka barrister Jofo edena and so barrister Jofo delu dala na the main investigation we chopụta na enweka ihe dịka pass mmadụ na nye akwa we face government akwa we face law ọkwa na eme investigation ga take icho wu na onwe ihe de bara ya de ba they will release him mana kpọrọ na ihe ọjọọ Jpac owu na ifu dị ihe na ndị chọrọ ikwu okwu. You keep silent that maybe they nonsense. That support is in evil. Okay, I don't know. Ego Facebook na una kabidoro Facebook offer. Ogo no so Facebook kun jeri ni or Facebook ga obana na akwu no or ego to you. Kuna ihe the Lion of Africa cause no gini. Ima na aguru na egbu ya. Na ekwu eri ka osedi ya. Na abu asu mmiri na camera. Una chọrọ iwe ihe dị ma na agụ na agụ na abu asu mmiri na camera. Na akpọrọ Jesus iyi ka o si so. No complete building. Udo anya na ekwu okwu udo anya na agụrụ na agụ onye na ọ chọrọ meet up. Onye kuru chọrọ ịghọ. Top O anụm ka ihe na-ekwukwe na akwa ma nọ karịa ebe ahụ ede and ọsọ ya wụ ife nwere ike ikwu gbasara ihe na-eme na Anambra State. Anụ video niile ma Jpac na-eme na Anambra State na aga na kidnap karịa then ya ka na work kita ifuru ga-ekwusi uru tọrọ kwa ko iribe Africa Jpac na-enye gọvanọ advice ihe ọ ga-eme si gote moto gote bati na agwata gote ti n'ihi ala gote ti eba so advice a winyi nwere ike inye professor enwezi ka isi condemn ihe nji nwoke na-eme ifere kwesịrị ime unu Top O on my watch is ihe niile na-eme skita na apụ na ọ na-apụ ọ maka na 1 million follower ọ dịzie ka uche gị dịkwa ya before government echeta gị ị na-apụzi apụ ego Facebook a na-emezi unu banyị na hụ na suppose go ịkpakọ onwe unu ọnụ ọ bụzi niile kuru ga na-eme
amara go na amara na Facebook ozi niile ka unu ga na-ekwu face enu memezie na ife ọma okenye nwe mgbe ọ na-enwe megide ihe ọ sị mba na ihe atụ na ka o biwezie ezigbo ndụ unu agbotego gị na Facebook rie ego na unu emezina ka jos ihe unu afụrụ unu kwuo ọcha achasị gbute ka unu wee nwee follower ka ọkụrụ wee nweta view ọ ihere ka ọ jere unu na-abụ Jpac ka ndị atọpụ ifere unu na-eme m ezuka na-agwa unu kọrọ unu adị anụ ndị niile a na-ekidnapụ onye ejidere ụfọdụ ndị a na-ejide ịjụ asị gị na a na-ebere isi mmadụ aga enye dibịa a na-ebere isi ndị mmadụ eje na nke dibịa mama afụbeghị na Facebook afọ na-anya mmadụ 1000 then ihe unu kwesịrị ikwu mgbe ejidere akwa ị na-asị Chukwuemeka ebere ya wụ na aka ya adịghị na ihe a ka ọwụ na aka ya adịghị si wee mee si ya pịa ọkwa na aka ya dị ya ya fesi gọọmenti mana gọọmenti were waya wee soo ya nke ikwegoro otu adị mana nwe kwuru si ekwute na ọ ga-efesi gọọmenti ma ọnwụ na ọ na-eme ihe na-adịghị mma so Jpac ị na-agwa nkịta eje na-aba akwa kịta afọ ihe na-adịrọ mma ọwụ na ife ọ na-ekwu o ji agwa nkịta na ọ bụrụ ife eji agwa n'aka ndị mmadụ na-abịa ma anya mkpụrụ anya mmadụ na-abịa ma ọ isi mmadụ na-abịa ma aka mmadụ na-abịa esi na gọvanọ barịsta Ejiofor nwe ihe ọ ga-emewu na asị na tradishọn onye na-achọ ịgwa m na kere nwa Soludo na prọfesọ ka ọ chọrọ aka Soludo wee ọchọ ịrụ wọsọ gbara ihe ọ na-eme dị mma ọ chọọ ịrụ ebe a kịta ụlọ ọsọ iwe kọt Johnson bịa ọ ga-arụgidekwa ịrụcha ya ire eje kọt 10 years o nwere ike ijechebe kọt so guys stop all this nonsense anyị na-eme unu gị na Tupac na-apụzi n'anya na ọgba mmụ kọntent ya unu na-eme na-akwụ n'eziokwu na unu awụrụgo okenye na ifere niile unu na-ekwu na Facebook ụmụaka na-ejikwere fon na-awọchi ya unu na-ekwu gara adịghị mma ha ọ na-akasị ha obi unu na-asụpọtụ ịvụ ọ na-akasị ha obi na onwe ihe na-eme na enwere ndị na-asụpọtụ ha ma ọ unu kwuru na ihe a na-eme adịrọ mma ife ụmụaka ga-akwụsị ịvụ kpọọ ihe ọjọọ ọ gasị ka ngwa unu akarịgo nọsensị a unu na-afụ ego na Facebook ọwụzi ihe ọ na-akụrụ gara ekwu unu fụ okwu na-adị ihe na-adị mma unu kwuru ọ dị mma ife nke dị njọ ikwu na ọ dị njọ unu bịa ebe na-epetiere okwu I don't like it unu na-edeceive ndị be anyị so much ọ dị ka ya wuru onye ọzọ ka ihe ya mee kịta efu Jpac ga-eburu ya n'isi kịta emere nke akwa enweghị ike ikwupụ kọmọ na eziokwu so anyị na-ekwu na Ejiofor edena na omenala ka ọ na-eme onwe ya si ihe mere omenala ihe anyị na-ekwuzi ma onwe efu sọte dị na ya anyị na-afụ ndị a na-enwude 24 hours a na-asị na ebujere dibịa aka mmadụ na ebujere nke a ọ dibịa sa anyị weta nke a ka ọ na ịdị adị ya ọ investigeshọn ka ejere egbu ebe ya egbuwe ebe jize investigeshọn ihe na-adị mma ebe ahụ he face gọọmenti he face law biko ka anyị kawa na ahụ na-akwụrụ eziokwu anyị ma ba ya ga-adị mma akwara mmadụ bụ n'ala adịghị mma unu sọpọtụ efu a obodo a ma dị mma mana unu sị na efu ihe ọjọọ obodo a ga-adị mma ọ ka sị ka ngwuru anyị si remain your brother Ebudon TV onye amị na ọ ga-egechaba ihe unu na-abụ kwuru tata iwe na-ewe m kpọọ ihe ọjọọ onye ọsọkwa ya wụrụ ọnwụ na ifi dị no friend gị na-echọ ya ikwu anything you keep silent ọ ka esi eme ya ngwa ka emesịa